Provided you call God Chuku, Chineke, Chiokiti, you are an Igbo person. You are an Igbo person. You call water Mili. You are an Igbo person. You trade on the 4 market days. That 4 sacred market days is a pointer, is an evidence that you will use. My name is Igbo Madu Kaini. I'm actually from Isube Porta in Akumaze, Omocha. When you look at the way and the sound of my name, Igbo Madu Kaini, you look at the sound of the name of my quarter, Isube. When you look at the name of my clan, Akumaze Omocha, and coupled with my tradition and the value system which we hold so dear to ourselves, it shows you who I am. I'm an Igbo man. I hold no apology to anybody. Provided you call God Chuku, Chineke, Chiokiti, you are an Igbo person. You are an Igbo person. You call water Mili. You are an Igbo person. You trade on the 4 market days. That 4 sacred market days is a pointer, is an evidence that you will use. Igbo Dioso, Igbo Amaka, Igbo Dofo. Igbo niile ndị na-asụ bịa, ndị na-asụ nọ n'ụwa niile na-ataba anụ ka anyị dozie ala Igbo. Ụmụ Igbo niile ndị na-asụ bịa, ndị na-asụ nọ n'ụwa niile na-ataba anụ ka anyị dozie ala Igbo. Igbo Dioso, Igbo Amaka, Igbo Bufo. That's right. Ụmụ Igbo niile ndị na-asụ bịa, ndị na-asụ nọ n'ụwa niile na-ataba anụ ka anyị dozie ala Igbo. Igbo Dioso, Igbo Amaka,